ka m tu maka ndị Igbo kedu nụ nke na-emenụ ọ na-agakwa kelee ebe ị na-enene detuo na comment section ife a nọwụ na early morning workout ọ na-adịkwanụ mma ya pụta ụtụtụ etu a especially na ụlọ onwe ebe ị na-agbaje n'ụtụtụ ahụ imekwa na exercise wee na bọọnụ fat bọọnụ weight akwa ị na-aghọta so ngwa na ka anyị kpatụgodu some things aka gbasara anyị Igbo o nwere eze nọ na South Africa nọkọta akpanikwa dịka ntị wee kwu o mere m ha ma like ezi ndị eze Igbo a na-echi outside eze Igbo ọbụla a na-echi outside ha ma like ya maka ha na-emebisi ya n'Igbo instead of idozi edozi anyị na-ekwu na ya like ife mee na ọsọ ehite ụkwa na anyị chọrọ ka ọ gbanyụọ nke batala Anambra ihi ala na ọtụtụ ebe gasị anyị na-achọ ka everywhere do calm anyị na-achọ ka everywhere do calm ofu eze arịpụta si na eze Igbo na South Africa na enyi Ifeanyị Ụba na Nnewi abụọ na-ajụ kelee ife gbasara onye a wite onye nwụrụ anwụ amaghịzi ife a na-ekwu ijide na-achọ emunyekwa Nnewi ọkụ na-eti wotowoto na-asị ndị wotowoto ngwa kwadonu na enyi ye attack everything dị na Nnewi. Unu n'anya n'ife eze anọ na South Africa na-ekwu asị na ọ nọ na Johannesburg in case na ụlọ onye agha report to security operatives asị na ọ nọ na Johannesburg na eze Igbo amaghịbụ m ya nọ mgbe ntinyere ife a mmadụ send yalụ meseji wee na-agwa m na onye asị na eze nọ na Johannesburg ndị be gbado n'anya anything merụ na Nnewi anyị ajụkwana ya ajụjụ enwe ka nsogbu si bido na Nnewi anyị akọntaktị na ya nụnụ ka o jezaa maka ife ekwurekwu na akọs nsogbu mmadụ ya nọrọ ebe ọ nọ ọnọghọwụ Naijiria mbụ eze nwanụ mmadụ ya nọrọ ebe ọ nọ na-achọ ịghasa obodo onye aghọtaghọ rules of engagement na ị na-eyuzu ịntanetị na ịntanetị kịtazi okwu ọnụ nkịtị ikwulu nwere ike iweta esemokwu dịka anyị si ekwu ana Igbo kwesịrị calm down enwelu massive natural gas dị n'ala Igbo ọtụtụ chọrọ ka ana Igbo ghasaa ka ha wee mee ife ọjọọ ha chọrọ ime ọtụtụ chọrọ ịghasa ana Igbo ka ha wee nwee ike ime ife ọjọọ ha na-eme ụdị eze apụtala kịta si na ezi ndị Igbo na South Africa unu nọ n'ife ọ na-ekwu dịka ntị ekwu Ifeanyị Ụba anwụgo de ife ya emekarịcha mmadụ n'ụwa awụ ọnwụ Ifeanyị Ụba anwụgo na ọmọzọ ife a na-ekwu ise ka emunye Nnewi ọkụ onye ahụ enweghị good plans for ndị Igbo onye na-ekwu ife does not have good plans for ndị Igbo and enwe anything kpanite na Nnewi he should be reported, he should be dealt with. Offense ka m kwuo n'ụtụtụ a ọ dụrụ m possible m achọ ka m na-eme early morning walk with ndị Igbo anyị akpatakwagasị ọtụtụ ife gbasara ọdịmma ndị Igbo ọ ife m chọrọ ime kịta ebe a ọnụfụlụ m kịta maka ndị sonyere m kịta ebe a ọnụfụlụ m kịta ije ka m na-aga m na-eme exercise ka a na-abụ ọnụ fat jirikwa ohere ahụ na-ezikwa ozi a chọrọ izi afụbụkwa kọment enwere ajụjụ a chọrọ ịjụ m ndị be anyị onwe ajụjụ ị chọrọ ịjụ tinye na comment section anyị azacha dị ajụjụ tupu mgbahuo ebe m si aga chiyakwa to my house unu na-aghọta so ana Igbo ya adịrịrị mma ana Igbo ahụ ya dị mma ọsọ tupu enwe Biafra Chineke eme Biafra ya bịa mgbe ọ ya eji bịa site n'ike nke Chukwu mmadụ ya emekwa nke ọ ya eme mana kịta ana Igbo ya adịgodo mma anyị ya emebisi be anyị n'ụdị na anyị na-azọ nwere onwe o nwere ndị chọọ ka ọ na-akpọtụ n'ala Igbo anyị enye ndị ahụ ohere
ife ha na-achọ anya ya ekwe ka ọ gaalụ ha. O nwere ndị chọrọ etu Ugwu Awụsa si nwụrụgo ọkụ ka ana Igbo nwụrụ ọkụ. Ụdị ndị ahụ ya enye ha ohere, ha enweghị ezigbo atụmatụ. O nwere ndị sị na ya emebi wee dozie. Mba, ọha ụdị mmebi ahụ ndị be anyị anụbụgo ọgụ mbụ. Anyị agba ụdị ife anyị emekịta ahụ ya wụ tactical something. Ọ ya adị tactical, ịghọta. Nwayọọ nwayọọ ka anyị eji edelie. Nwayọọ nwayọọ ka anyị eji na-enwere onwe ya. Enweghị onye ya bịa gba ụdị ọgụ agbabụrụ. So ife ntị ka m gwa ụnụ n'ụtụtụ a. Enyicha Ifeanyị Ụba anago, ọmọghọzi ife a na-ekwu eche. Enyicha ya tupu ị mara echefuo ya. Onweghị onye na-eme mkpamkpa na Nnewi. Dịka m si wee kwu, mgbe a na-anụ ọgụ, mgbe a nụchara ọgụ Biafra, tụwa ọsọ ngwụcha ọgụ Biafra, o nwere ndị batara Nnewi si na Nnewi so wee kọọ onye Nnewi bụ ife niile a n'isi. Na ya emelesi ya na Nnewi niile. Ndị ugwu ha gbaa okirikiri si na ha ya aba ka ha kụrisie ebe a, na onye kọsụrụ nsogbu niile a na onye Nnewi, na ụdị ka ha megido good morning bros, na ụdị ka ha megido Ojukwu na Ndebe. Ịma na n'ezie na-emeriri ndị Igbo n'agha, mana ahụ afọ ọkwụ ndị a, n'agbanyeghị na ndị British na ndị ọzọ sọpọtụ ha, ahụ afọ ha wee mechaa fụ na mgbe ahụ Ojukwu apụgo. Ha chọzie ka amelesịa Nnewi. Otu okenye pụtara sị ha na ife ahụ na-eme enweghị isi. Ọnwụ na Ojukwu ka unu na-achọ, Ojukwu anọghọzie. Ojukwu lead ọgụ anọghọzie. Unu anyị eji maka ebịa destroy ya a whole place Nnewi. So wee wụrụ ya, anyị emebisiwa be anyị o. Eze nọ na Johannesburg, South Africa si ka emebisia be anyị. Ọ ya adịrị ya mma maka ọha ezigbo ife ka ọ na-achọ. Unu ekpekwana ekpere ka akụkụ Igbo ọwụ na nwụrụ ọkụ ọzọ, ka anyị menyụọ ndị na-enwu enwu. Ife na-eme n'ihi ala ọsọ ihite ụkwa Azia, all those region. Ịghọta ife mere ebe ahụ, ya chọ ka ume ọzọ. Anyị chọ ka ọkụ na-agbanyụ. Nye enwuzina. Ndị be anyị nwebụ onye kọmentịrị, asị bụ ka m fụ kọment seshọn ka m malụ na o nwere ife unu ya achọ ka nza. Daalụkwa na ndị be anyị. Eji m ife na-emekịta ahụ exercise m wee sị ka m na-eme exercise, na-eme workout ka abụọ nọ nata fat, ọkwa ịghọta. Wee sị ka m kwujelu ndị be anyị. Daalụkwa na.